Everybody can come on because only video in Cholukun and on video in Chokun man because I really want to refreshing the mind of people because so many people by time internet yesterday. Na abia ekwu ihe na-ewe iwe na abia ekwukwu ihe na-abụ iche ikisha na asị na ndị ọnwụkwa mmiri ala nne ha ọfụma. Does these people even really think at all? Does it mean na ha na-aga ka zombi mago na-aga ka ihe na ha afụcha ụzọ? I'm kind of refresh the mind of people kunu male ihe na-eme and ihu na advocate for ihe awụ an event that happened between Daddy G.O. Ihe akwa last year ka ọ ka mere eme ọbụkwa na otega aka ihe akwa otu mgbe last year ka nya bụ ihe men mana people abịago bịa mago ka ha dosi aside because most of our people enweghị retentive memory. They jump on every obonogo na trend today they jump on it scatter agi touch ogi make ihe na-achọ eme then onye ahụ fade you say who is next na no kono fo ihe menji wee kwube ihe nchọrọ ikwu n'ụbọchị nke tata na this video kono fo ijide ọgwụ oji ego oji ọgwụ ma onye na-ejiri ọgwụ na-ejide ego ndị ili egbu onye na nkịtị even jagwa gị ba but I go through your post several times where being a Koro Beach where be obro dibia ni on Facebook abro fake dibia ni on social media abro fake unlike ngi nwana oge bụ Mathias Ezeaku mo be zo biam even na bokita but no be mind your business enye na this 2023 anya na agbago bu abalu Isiagu global prophet omu na egwu akalim egwu akalim gbagi no di ọbụna ime mpia ga apia 25 demons ka m send gị ma ọ bụ na ịkpara ọdụdụ gị nye n'ike ọ bụ na ịma ndụ ebe bịara na social media ebe ịchọ bụ ka ijiri mmadụ wee too ka ijiri nkwutọ mmadụ wee nwee followers ọ bụ na nweta gị you man survive kwa my attack onye ọbụla m bịara attack na-enweta sign of that fall. So after unu na-esigo the video now because now onwere ihe some of your influencers, some of the people you guys value so much na this blue app onwere ihe men because na ịbịa wee ihe Ebonyi son kwuru no ọchị ka ha na-achị na egwuregwu ka ha na-egwu fọdụ kpọọ ya egwuregwu kpọọ ya ha. Some people went as far as saying that there is no case against him because no an intended act that has not been executed yet. This young man in a video eketa anụnwa ihe abụgịnị onwere ihe o kwuru ebe anụnwa o mere abi because na actually George okwu si bido n'isi kwubia don't worry sina na mara ihe m na-ekwu but try and watch this video to the end. Try again and watch this video to the end because nuno ya mata sina na this blue app na anụnwa na opon ihe niile na-aga on na this social media na this blue app na ndị otu Daddy G.O. but the first person on this blue app mail somebody arrest and that person bụ onye Omenala mana today unu na acknowledge Daddy G.O. unu na acknowledge ndị Omenala unu mana iji gosi unu na even in that Omenala ship ahụ unu na-eme udo adịrị ya. How many dibia came out for this young man mgbe Daddy G.O. ji akpọli ya apart from akwa ọkụkọ? How many dibia mele advocate for him? Mana na ma phone onye ọbụla na sponsor ma mgbunu ma ndị sponsor cha mgbe meje park arrest ma ndị dey credit other bloggers for saying something against their fellow Igbo person because the person adịghị eme omenala gị na-eme. Mana na mgbe Daddy G.O. munu mere whole dibia arrest maka na o kwuru ọ bụkwa na onye na Daddy G.O. nwere direct problem no na G.O. bịa pọkụnụzuo ime ya n'ihe na-gbasara ya. Daddy G.O. pọkụnụzuru ime ya n'ihe na-gbasara because this young man na-enwe issue with onye na-akpọ Father Joy Nwebe. That was when this thing happened. So now gee na video Daddy G.O. kwuo n'ofu ihe menụ ọzọ. Ndị oshimoshi ịchọghị ime ihe na-ekwu ọhịa ikwu na the video na ịchọghị ime nsogbu adọrọ isi anyị chazie life undertaking na then I na-ene anya ka ifu say 25 demons. If your demon attack me
Nobody should attack anybody. Oh, Yenji Gumi Bosiki, but Saboni no Abaleza Kwebe. This religion blah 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 leaders, man, the pastor, man, the bishop, man, the father. If any na the ban olive oil fake. Yeni na going to buy olive oil na warrior. Take me to anywhere I will defend this video. I told you to kill all of them. Kill their wife, kill their mother, their father, and their parents. Because they have killed millions. I'm a living witness. Take me to court. Then I'll prove myself. Fake. Take me to court. I will perform it. Then you tell me. Very simple. Before not police. Don't worry, just say another. They will not put just invite you, sign and go. And then they will just say they will not torture you. But can not torture all of you. I don't want to torture you. Just see they even relax in office, you sign I want the police, they sign it, nobody will touch you. Can never nanya, can ever 25 demons is a wall. Onion Susu. Onion Susu. Then Nana Jaconuche, Lopata so feminine again Rita. Ndo Lopata famana again as that. Come again a lot of Bunde Madu. Kitipa Bawagono. Mobium. Emahonia Kalege. Command the Katan and need the gas storm all your home. Dear broadcast bought on radio station and social media now. Tomorrow morning have more than 2,000 men. Na begi. Tibunuoganya. When I try me power or my connection, many body boni will intimidate. Him gonna follow due process. When I get him this 2023, just sign a life undertaking. Simple. Due process come gonna follow. Now if you go near that GO made that GO made this young man. That the GO made this young man or sign all their life undertaking. Take your time, JJ Google, I have a life undertaking. I will not come here explain about it, but I'm trying to bring your memory back. Because now on this social media now, I forgot me here fegale makijele. I say pastor sege no nya melijele arrest. Non the pastor, non the Nigerian pastors. Na how intimidate people. Why not allow God to fight for you? Why not that the GO allow Oraro binago call one or why not young iche? Cause the guy fego there 25 demon or 28 demon before Amali high me before that the GO me hone me. That the GO just follow this young man, invaded his house. Follow this young man, Jemeya or say no life undertaking. Life undertaking which we are buying now. Obulukwana throughout that whole of last year because I believe now that life undertaking all depend the Lincoln sign alone. Obulukwana on koya sign life undertaking what the person and Mokwan koya sign for that 1 year because of that incident time last year. Obulon na that the GO wala joy metal that boy belong we can say I sign on last year. Ni Obula Melia throughout the whole of 2023. What if na that time actually they made that the GO arrest? All of a sudden, mistake led to another and back here. This young DB ya tafufu because now I say no that demon na how send the be orchestrated that in made that the GO. I said because most of you know how wickedness this man is. Man, after that, nehu unu geli hu oku na that video. Also na this young man on show now onye order ka boys invade ye bia kwaya duka. No nwa kwu oku na radio, kwu oku na social media, send them ndo to see just about this boy. This is what we call abuse of power. God sees the heart of people. Man, na onye anu na actually I will not give him more than he can control. Next also obele little one no can with it. Now this is what he bragged on social media. No yeah man, no choy me. Thank God and God so kind no me bury me. God so kind no me bury me. What is the difference between that the GO mad arrest on Valentine's Day? The boy na munye na live life on Valentine's Day. He just invade. They follow this boy. Just buya the whole of allegation nine and a baby. It's a nice abi. The next video, if you hear the young man who hear menyana that the GO be a bit polia Ojowe police station because I really need to refreshing the mind of people before eventually. The man welcome go no go abobo. Una mawana on February this year, 14th February, I'm not a Mathias Ezeaku police be abulum mobile Isiagu global. Omunegu Oji police be abulum bo Mathias Ezeaku.
maka gịnị ka o ji wee bụkwalị m Igbo ji wee bụrụ m obodo m gwara ya na ọ bụ na o wepụrụ aka n'ihe na-adịrọ mma na ọ na-emeso nke dị mma na ya na-egwunyere mana ọ na-eme nke dị njọ na mma ese ndị 28 months egwuro m na mma eji mma wee gbuo Mathias Ezeaku egwuro m na mma eji egbe gbuo Mathias Ezeaku Mathias Ezeaku wee kwuo ndị polisi bịa bụrụ m jebe steeti Ili ọ bụ na ọ bụrụ maka ndị nke m maka kọntaktị m nwere na ebe ọ chọrọ ka ọ kpalịa m wee ruo na steeti Ili wee gbo m aligeshọn dị iche iche o gbere m kidnapa ogwu na mụ sendịrị ndị mmadụ ka e kidnapụ anya iwe o ji ọnya wee kwu na police station CPS dị too much na-ebo m aligeshọn ebubo dị iche iche o boro m mana mụ nesịrị anya wee ralimeri na onyeli chukwu ralimeri na onyela arụbụnagwụ ralimeri na onyeli ndị ichie ralimeri na onyela aja ama maka na onye ọbụla na-egburu nwa ọnwa ma ọnwa na-eti ihe ọbụla ị na-eme mmadụ n'ụwa mara amalị ọya na chetali gị. Now ifekwagoro ihe the young man kwuru abịa ọ sị na on the 14th February na GO ji ebe bulie buji state CID one thing lead to another of course I sign no undertaking akwa ọkụkọ ji edati ọ bụrụ na na-efollow ihe na-eme subsequently ever since then. This young man here okwu na this video is that the GO laid allegations against him and what he represents. Man also again no hal everything ha nye chukwu n'aka ha nye arobi na agụ ha nye ndị ochie ha nye ajana four element of supernatural ko ha nye detain n'aka because ni ko onye ji maka eje malia that inventing the biya that they do the same thing ka ejekwa weme na nkia mbosi ọ na-eme ebe ọ na-eme ihe because that day he proved stubborn, he proved people na they cannot pick him. That is why you enwe that mgbaghara eme that very day na kwuo eziokwu ihe mee that very day. Mana one thing Ndi Igbo no kita is that na ever since onwere onye je police station pụta on account of social media cyberbullying and everything that ever remained the same again. Ị na-ekwu okwu 10 ị na-reduce okwu gị to 5 instantly. Isekwana na Ijele pụta na Ijele will be he's coming back stronger, he's coming back lie Ijele, even Ijele pụta na that place or no today Ijele ya caught onwe hello. Maka one thing about Umoke is that no man fights with another man and believe no accept defeat. I see that's why I na-akọ na boxing like this or referee na eji ya a wave we sin na sin on the way because no one cause I cannot accept defeat na he cannot throw in the white towel because na o believe no nwoke ka na hey you cannot accept defeat. Man only that the GO na ndị nọ na police station that day ya ma the level of big oil and the level of Ibele na Nobu and the level of things made behind the scene that nobody wants to talk about for some reasons. For some reasons. Now back to Ijele, because now people now say let me tell you people something now, because our people feel in harm my head, but at the end of the day most of us don't know anything. Check for example now, Zion is a ministry, Dunamis is a ministry, Synagogue is a ministry, St. Peter's Basilica is a church. Then it's a church. Then nekwa ihe ọzọ like for Erisco tomatoes. So now if they have a problem with their CEOs, the company as a body gbaga akwụkwọ. You don't have case with the CEO. Company where ndị na-anọ n'ime ya that will serve you paper. Maybe the CEO self may not be aware that that thing was carried out. It depends on how big that organization is. How big that organization they determine here na here. Like for example now, if you have an issue with somebody near na Valentiaga or if their CEO, Valentiaga CEO now, the Valentiaga as a company will serve you paper. If he appear in a court, you will not see the CEO getting a problem because the CEO may decide to leave you as a person. Man, the company yana abaga akoko. This is exactly what is happening now. See why for example now, na mmadụ nwe problem with you. Dr. Paul Eneche as a Dunamis member mbo gini Dr. Paul Eneche we nwe problem Dunamis serve oga akwụkwọ Dunamis serve as a church, not Dr. Paul Eneche.
So na ibe na-enwe issue, ibe na asị na gị na Dr. Paul Eneche nwe problem. No, Dr. Paul Eneche may leave you, mana the body on a representative will not leave you. Gị na Pope nwere ike inwe problem as a person. Pope ahapụ gị, mana Basilica will not leave you. Na what ihe na-aga there, because na people apụtago na out of hatred. You people are not learned. Some people are not wise enough to go to think with their head, because that's you now. I like it. Everybody no Evangelist Ezeaku on the as of the yesterday over 300 petitions no against Udele. Over 300 no against him. Now, say for example now, no Dunamis agbali akwụkwọ now. Okay, Dunamis agba ya akwụkwọ, ndị anụ agba ya akwụkwọ. Johnson Suleiman Omega Ministry agba ya akwụkwọ. Ịmakwa na ọ bụrụ na ya na Johnson Suleiman nwe case. Ọ pụta all the representative of Omega Ministry ya ka ya na bụ nwe case. Dr. Johnson Suleiman has no business with it. Because people have not really gone and searched for things. Because, for example, now let me give you one living example now. Living Faith as a church, their original name is Winners. So Living Faith surely serve God. When we can feel again a Living Faith in a issue, you don't know that Ndi Igbo and the issue but Winners. Winners Chapel, or the original name of Living Faith. Like for example, Paul Johnson Suleiman, aka Restoration Apostle. If we go so, but most people don't know all those things. Happen to have feeling in a born no no Johnson Suleiman no. They represent a body that has structure, that even on Johnson Suleiman no, he can step down on yours. I become the head pastor of that ministry. That does not mean na case open again and have one case or the ministry in one case. John Suleiman can, for example, when we resign or one case decide to step down or anything. That case still remains because they can have one case about the structure as a body. So it bekwane pele you bring them no what bekwane pele ka in one case with a body. Clearly an individual, because an individual are young, but that body can be over 1,000 people. He made that 1,800 when he based in abroad. This is exactly the same thing. People don't want to calm down now. People don't want to calm down. Now, I believe in Mutaliana video. No nature video kabaro share according to boss and the buy.